This evening, I was just thinking, you see, this life is somehow. Ogo for the whole nice ihe nke ụwa ka ihe nke ụwa si aga. You know, and Facebook, I've learned a lot of things from this Facebook. I could remember a few months ago, Kako Zion, the CEO of Zero Beta, na ndị market buru ya afia nwe ka ha si nwe fallout. Then a lot of gang up ke pull her down. Before you know it, heje bupto ofu mmanya ka ngara ekpo ya afa. Wee de mmanya na-eme ka ha wee butu Zero Beta. O nweghị ihe ha na-eme for ha ka ha kwatu Zero Beta. Ha ga to the extent of sign ya enu na sign ya oke na ngwere niile ju na Facebook. Mecha ha ncha ambassador of 50,000, 100,000. Ihe niile na ka wee butu Zero Beta. But guess what? Onye aka ya dị ọcha. Ifuru onye ọwụ na Chineke kwụ n'azụ, si ya gawa, na nwere ife na-eme. Emekwe enumana, no matter how ka esi plan kwa, no matter how ka asikwe gang ya up against that person, onye aga kwukudosi ike. Today, kedebe that particular drink, no, that particular bitters, ha ji ekwuari oge ahụ na-ekwu ekwuru gbada, ọ na-afịọ, a na-adọ akụ, na-adọ Zero Beta, you know. Owe kananu masamaya today. That particular bitter. Some of you on this platform know exactly what I'm talking about. That particular bitters had you era choka akwa to Zero Beta. Owe kananu makia today. All those people in her signature. Tina that bitters. Or kamwezikunye. Can they push that bitter? Can they, that bitter name ya hane moga? Always your afo. But guess what? Zero Beta can agani. Ako buru product ya ni sijiraki ya ne promote. I was talking with him yesterday, day before yesterday. I was saying no on one particular state. Kangare boyafa. Ebe Zero Beta's may a new branch and Afyanaga, that he has been busy running around. So this evening, the thing just occurred to my mind like, I don't know. And I say, let me do video about it. It's a big lesson. One thing about this life is that obuhu na isi iche ya always. Kosi ade de ba ichecha nka ide buru mmadu nke Chineke chere bụ nke ahụ ihe ga-eme. Ọ bụghị onye asị ya nwụọ na anwụ.